Oya bụ onye na-achị obodo, eze na-achị obodo. Anya enu na-amanya anyị ụla nwobi adị mbugha. His Royal High Chief Honorable Vincent Ndudi Odogwu Odobor Ogbonnia JP ejere na nke Okakwu bụ Atamanya nwa obodo ka o jegola ya ọfọ kpele ya ekpele dịka omenala obodo si wee dị. ONINIOGWU si nke Okakwu nwa obodo wee pụta ọ na-aga ndị mmadụ na-ekene ya obodo dị n'udo obodo na-enwe anwụlị a na-etu ya afa maka na oke ife emena nnukwu ife emena onye yeso wee dozie obodo onye yeso wee mena obodo na-aga n'ihu apụtana otu agba ka ọ na-awagagide ọ pụta n'ihu ihe ojii ọbụla ohunata okene ya dịka omenala obodo Ossomala si wee dị. Sonyela anyị ma sonyesela Ogbahu TV ike dịka anyị na-ewetala imilimi ife ndị mekọwalụ bụ ife so ichi ONINIOGWU Odobor nke ise na Umuoniogwu na Ossomala Igili obodo eze ebo ite naanị Ancient Kingdom. Akụkọ ife so ichi ONINIOGWU Odobor bịala anyị site n'aka His Royal High Chief Honorable Vincent Ndudi Ogbonnia JP ONINIOGWU Odobor nke ise na Umuoniogwu na Ossomala Igili obodo eze ebo ite naanị nke Ogbahu anyị a. Sonyesela Ogbahu TV ike dịka anyị na-aga n'ihu n'iwetala imilikiti feso ichi ONINIOGWU Odobor nke ise na Umuoniogwu na Ossomala Igili obodo eze ebe ite naanị nke Ogbahu anyị a. Chinelo onwe isagba mmiri malụ ugo ka na-etumo